Kedu dị n'ihe unu na-akọ ihe a? Ị na-achọ ịgwa m na nwata dị afọ 16 amụbeghị na ọgwụ oke na-egbu mmadụ? Brọsles na-ewere aka na-apụpụchi ihu ya, anya mmiri na-ehu kotokotokotokoto. Ọ na-ebe akwa ka ebe ụmụaka na-ebe akwa. Echiche mmadụ chere gbuo mmadụ abụghị otu ụbọchị ka e chere ya. Mmesoma ka nne ya nwụrụ oge ọ dị afọ 9. Nwanne nne ya nke nwaanyị wee kpọrọ ya wee na-azụ ya aka mgbe ahụ. Ugbu a Mmesoma dị afọ 16. Nwanne nne ya nke nwaanyị kpọrọ ya na-eleru ya anya ofụma. Ihe ọ na-eri ka Mmesoma na-eri. Etu o si azụ ụmụ ya ka o si azụ Mmesoma. Ọ gawa ahịa hụ uwe dị mma o gotere Mmesoma. Mana ihe bụ nsogbu Mmesoma bụ n'ebe asịrị ya gala ka ọ na-aga. Na be ndị iro antị ya ka ọ na-enwe mmasị ịga. Ọ bụghị ịga ebe ahụ bụ isiokwu, na ọ ga ebe ahụ ha na-akpụgharị ya anya. Ha na-akụnye ya mkpụrụ ọjọọ n'ime, na-asị ya na-ejiri ya mere ohu. Ọ bụkwa nwa na-agbara mbọ na-ata ahụhụ ka a zụpụta ya mmadụ. Antị ya bụ onye na-azụ ahịa, ọ bụ nwoke ere ha ọrụ n'ime ụlọ. Onye ọbụla aga nke ya, mana Mmesoma agaghị aga nke ya. Ọ gasị ahịa bata ọhụ na Mmesoma agaghị ozi nke ya aga. Ọ baara ya mba, ọ na-atamu, na-asụ nwere. Ọ bụ ntamu ahụ ọ na-eme were antị ya iwe wee pịa anyị ihe. Mmesoma were bara akwa si na be ha wee pụọ. Ebe ọ gbakpuru abụrụ be ndị iro antị ya. Ọkwa ebe ahụ a na-eji ya agala. N'ebe ahụ ọ gara ka nwaanyị ahụ ọ gbakpuru be ya nọ na-agwa ya na ọ bụrụ nọ nyanwa nye etinyere ya ọgwụ oke na nri rie lakpuo. Na o tinyere ya ọgwụ oke ọ kwụsị ịpịa ya ihe. Okwu a wee banye Mmesoma n'obi. O wee na-eche ka ọ ga-esi wee mee ya bụ ihe. Amaghị m ka uche ya ha. Na uche ya gwaghị ya na o tinye ihe dị otu ọ n'ọbụ ọnwụ ga-eso ya. Na ọ bụ iwepụ ndụ mmadụ ibe ya. Emesịala okwu nke ahụ aga. Antị ya agawala ha otu ụbọchị kere ha ihe. Mmesoma hapụ ọrụ ike igere ya. Gawakwa na nke ndị iro antị ya. Ọ gara ohe bupụtakwa otu akụkọ ahụ. Gwa Mmesoma ya tinyere antị ya ọgwụ oke na nne na orie na ọ gaghị apịazi ihe ọzọ. Mmesoma ala kpebie na ọ ga-eme ihe dị etu ahụ. Antị ya abatala ahịa bịa n'usekwu sichaa nri, tinyechara onye ọbụla nri, kwupụta nke ya donwe. O nwere ihe nwaanyị bụ n'obi. Ọ banye na batrum ka ọ gasa ahụ ka ọ ga-abọpụta ka nne ya jụọ oyi. Mmesoma were pụta wee hụ nne ahụ, wee were ọgwụ oke tinye na ya bụ nri. O tinyezi ya na-elezi ihe ga-eme. Antị ya pụtara bupụta akpa o ji wee jee ahịa. Kpọọ Mmesoma nye ya ihe ụkwụ o gotere ya. Mmesoma ekele ya, mana ekele o kele ya erujughị ya afọ maka na obi ya manwara ya ikpe. Ọ dị ka ntị ya ọma, ọ jụọ ya ma ọ dịkwa na mma. Nke ọ na-emesapụghị ihu. Mmesoma sị na ọ dị na mma, mana ọ ga-ekwunwu ihe o mere. Ọ ga-ewepụnwu ya bụ ihe maka eko na ya bụ ihe ekuo. O leda ntị ya anya, ntị ya ebido rime nri dịka ta nne ya afọ ata nwa ya. O tinwe afọ ya tupu a na-agbakọ eburu ya aga ụlọ ọgwụ. Nwaanyị anwụọla. Ewesiwezi ala n'ime ka a mara ihe mere ihe a. Obi Mmesoma were mama ya ikpe. O wee mepee ọnụ kwuo na-ekwe ihe o mere. N'anya nwa tinyere ọgwụ oke na ya bụ nne. Ọ bụrụ otu a ka Mmesoma si wee gbuo nwanne nne ya. Onye kpọrọ ya nwa. Nwanne nne ya nke nwoke a na-akpọ Celestine agbara bịa kpọọ ya Ọmachi maka ihe ọ na-akpọkarị ya bụ Ọmachi. Jụọ ya ka ọ bụ eziokwu. Ọ sị na eziokwu. Onye gwara gị? Ọ sị ọ bụkwa n'ebo. Ọ bụrụ onye iro antị ya gwara ya were ihe aga ka ị ga ka ihe iji wee tinye ya. Na ọ gwara ya na o tinye ya na antị ya agaghị apịazi ihe ọzọ. Mgbe ahụ i tinyere ya gịnị mesịrị? Ọ na-eti afọ ya. Etu a ka o si wee daa nwụọ ọ bụrụ ọnwụ. Aga were ndị uwe ojii njide nebo onye gwa ya Mmesoma. Ndị uwe ojii ka ji ha abụọ ma na-ama ala n'ime ka a mara ka ya bụ ihe si wee mee. Wee bụrụ otu a ka Ọmachi wee were ọgwụ oke wee tinyere nwanne nne ya na nri ka o wee kwụsị ịpịa ya ihe. O wee rie kwụsị ịpịa ihe n'eziokwu. Gee m ntị, enyere ụmụaka ndụmọdụ ọjọọ ma ị kpọrọ ya ihe ma ị kpọọ ya ihe, maka ọ bụrụ nwa ime ihe ọjọọ na-aga ome ihe bụ uche ya. Ụmụaka dị ka omeji ebe ị gbanyere ha gawa ka ha ga-aga. Ịnọrọ ihe ụmụaka na-asọ ọ bụrụ na ngị wee gbuo ya, ọ bụrụ na ngị wee nye ya ọgwụ oke o rie nwụọ. Ịmaghị na ihe ahụ na-aba ụmụaka n'isi. O nwekwara ndị uche ha ka pere mpe. Ha werekwa ndụmọdụ gị gaa mee ihe ahụ ị gwara ha. Ọkwa gị nwasoro gbu mmadụ maka onye na-etu onye zuru ohi aha si dunye ya. Ntị adịkwa ya gazie.